Good afternoon, sir. Good afternoon. Biko, anyị bụ Deep Afro Culture. Anyị chọrọ ka ị kọwara anyị onwe gị ọgwụ na ihe na-ara echi. Okay. Ọmụwa bụ Dr. Omenka. Ọmụwa na-arụ ọgwụ a na-ede Omenka. Then abụ m onye ọwụ imezi. Abịa na ọwụ imezi, ọ dị n'ezi agụ local gọọmenti. Abịa n'ime ezi ọwụ, abụ m onye ụmụọnaga ụmụagba kingdom. So ọgwụ dọrọ anyị n'akara aka, ọgwụ dọrọ anyị n'ala. Arụgo m many works. My father mụrụ m, nna m bụ Okoramushi, o mere dibịa. Mpa mụtara my father bụ onye mawa amushi, o mere dibịa. Ishiruo mụtara onye mawa amushi mere dibịa. Our three fathers mere agwụ na ngwuru. A maara family as family ndị na-eme agwụ. Abịa na my mother mụrụ m, mpa ya bụ dibịa. Nke tọrọ my mother, onye mụrụ my mother afọ ya bụ Chidobu okwu ibe, dibịa ka ọ bụ. A maara ya ama n'ọwa imezi niile. Nke tọrọ my mother bụ dibịa, a maara ya ama Donald Chidobu bụ dibịa. My mother shiki ya jee ikwu nne ya, mpa ikwu nne ya bụ dibịa. Ọzọ ọwa ama wa dibịa evu na ọkpaba afa mpa ikwu nne ya. Mma mụtara my mother shiki ya jewe ikwu nne nke ya, mpa ikwu nne ya bụ dibịa. Aha mpa ya bụ Ndebe Udewankwọ ya na Clement Udewankwọ na Ezema bụ nwanne mere dibịa. So n'ebe ahụ ka dibịa shiwe. Anọ m na primary 6 were mewe dibịa. Ana m aga primary 6 eshiri ndị boys ibe anyị ndị wekwere gonoria, m na-eshiri ha ọgwụ gonoria maka anyị nọ na agbụrụ ọgwụ. Ihe ọbụla anyị metere aka si na ihe ọ ga-arụrụ anyị n'ike nke Chukwu, maka ọkwa Chukwu bụ ihe kere nye ahụ niile. N'ike Chukwu bụ anyị jikwa arụ ọrụ ahụ, onweghị eji ike ya were arụ ya. So wee na-achọ ịkọwara unu si na ọgwụ dị mma, na ọ dịpendere ọgwụ onye tinyere aka wee na-eme. Ọ bụrụ na ibi ezigbo ndụ na-eme ọgwụ, ọ ga-adịrị gị mma. Mana ọ bụrụ na itinye ajọ aka n'ihe na-adịrọ mma na-eme ọgwụ, onye ahụ ga-ewekwa ego, mana ego ahụ mgbe onye ahụ ga-chi nke ya ga-akpọ ya oku, ihe ahụ niile efu oke ikuku. So ọgwụ bụ ọgwụ mmadụ na-emekwa n'ụwa, ịkwụwa aka gị ọtọ, maka Jizọs bụ dibịa izizi bịara n'ụwa. Ịghọta o chitere aja chie mmadụ n'anya, onye ahụ fụ ụzọ. O were ndị nọcha na ekpenta, ọchịa were onwe ya, ndị ahụ were onwe ya. Ịfụchara sọm ndị nọcha ebe a, ndị nọ n'ịnyanya. Anyị na-eme achele ndị owere ebe a ga-akpa afọ anyị n'ihe gbasara ule okwu. Anyị na-atara, anyị na-agwọ stroke, anyị na-agwọ waist pain, anyị na-agwọ ọkịrị mgbawa isi na ndị afọ na-enye nsogbu, ma ndị na-enwe ụkwụ ọzịza, ụkwụ ha na ịzacha, anyị na-agwọ ya. Nnọọ ya ka anyị na-agwọ na ya da-agwọrọ ọgwụ. Ọ bịara nke anyị mechekwara ya kpọkuo Chineke ya nyere anyị aka ka ọ dịrị mma. So Chineke nna ji anyị arụ ọrụ na ngwuru a. None. Thank you, sir. Yeah. Mana ụmụ ihe ọgwụ a na-akọ mmadụ, onwe ihe ndị mmadụ ga-eme ka ha gbanarị ọgwụ akọrọ akọ. O nwere ọgwụ a na-eme ka agbanahụ ọgwụ akọrọ akọ, maka ndị kwuru okwu si na ihe eji akọ ya bụ eji agwọ ya. A na-aprotect mmadụ dị na awe ka esi wee kọọ ọgwụ, ọ hafụ iweta onye ahụ. A na-eme ya. Daalụ sọ. Onwe nwere ịgwa anyị maka Awele. Awele bụ oke ọgwụ. Awele dị mma, a na-arụ Awele. Ọ nweghị ebe ọbụla mmadụ na-ada ewu ije Awele. Anyị na-arụ Awele, ịnegosi anyị ebe a niile, ite a niile na ihe adị ebe a bụ Awele ka ọwụ. Ndị na-azụ afịa na-ewe Awele, ndị ọrụ oyibo na-ewe Awele, ndị ọrụ aka na-ewe Awele, ndị drivers na-ewe Awele, ọwụghị ndị pastors na-ewe Awele. Ọwụghị Awele abụghị ajọ ọgwụ. O suppose na mmadụ nọ n'ụwa kwesịrị iwe Awele. Ọ bụkwa nnọọ iwekwa Awele ka ijekwasị aka na ụkwụ ka Awele vutewere ego. Ọkwa igbo iwekwa Awele, ị na-agbakwa mbọ ihe ahụ iji wee wee Awele ka o wee ike na-aga. No. Daalụ sọ. Onwe ị ga-agwakwa anyị maka oke ite.
Ihe m ga-agwa unu bụ oke ite. Mma na ọ dịpendere afọ onye gụrụ nwa ya ka ọ na-aza. Nye achọ na exam bụ pass. Ọ dị ka mmadụ gote nkịta. O gụọ nkịta ya bullet, tiger, nke a ọgwụ ịgwọchakwara ihe ọbụla ịlaikwara ịkpọ ọgwụ ịkpọ ya. Yes. Ka ekwe n'ihi akwụkwọ ya maka Ibobo. Ibobo na Awele abụ ofu. Ibobo na Awele abụrụ ofu. Ibobo dị iche, Awele dị iche. Mana ndị mmadụ ụfọdụ ndị nọkete, ụfọdụ ndị na-amarachi na-agwa ome Ibobo, na-agwa ome Ibobo. Ya Ibobo dịkwa iche. Ibobo, ihe a na-akpọ Ibobo bụ isi atụ. O Ibobo ahụ bụ a na-akpọ isi atụ. O Ibobo ahụ bụ ihe a. O Ibobo bụ ihe a. O Ibobo bụ nke ọzọ na-eya ebe a maka ndị na-amara Ibobo. Ihe a bụ Ibobo. Ọ gwachara sọ m ndị agba elu na-asị ana m agwọ Ibobo, ana m agwọ Ibobo. Ụfọdụ a na-eje bute isi eshu were fiekochie ya. Ibobo ọbụla ịgwọ ọrụ ejina na afụ mpu ya, akọva mpu ya, ọ bụghị Ibobo. Ị ga-erewe mpu ya ahụ ọnụ onye fụkwa ma na isi bufalo dịka vitegodi nke ọzọ aka na-akwado ibido gbawa ọwara ọgwụ nka ka ihe na ezampụ maka ndị na-amara Ibobo ka unu gochi ndị mmadụ ka ha mara ihe bụ Ibobo ka a ghara ịdị na-aghọrịzi mmadụ. Ịghọtara? Ka ngosi unu ihe bụ Ibobo. Ifuru na ihe a bụ isi Ibobo na nke a ka aka na-ebido ịgwọ agwọ. Ịghọtara? Agwọchara Ibobo mpu na-adị n'Ibobo ada adị mana mpu esu na-adị sekụl. Ọ nwere so m Ibobo a ga-agwọchara ịbịa na mpu ya ifu na ọ dị sekụl. Ihe ahụ bụ isi esu ka eji were gwọ dị Ibobo, ọ bụghị ezigbo Ibobo jos na-eke erighị ya ka a na-etu ya afa. Ma ndị ime Ibobo mpu ya na-adị frat, ị ga-eji tụrụ mpu ya mara nke bụ Ibobo. Mana ụfọdụ nwere ike igbu oke ite ọchịna ya agwọ Ibobo, ụfọdụ agwọ isi ebun ọchịna ya agwọ isi Ibobo. Ewere isi ebun dịka nke a isi ebun, ihe a na-akpọ ya bụ isi ebun. Nke a bụ isi ebin. Isi ebin oje na ọgbọgụ. Ịghọtara? So nọọ nye a ka iji wee bụrụ Ezeagụ. Ọgwụ Ezeagụ bụ ndị a Enugu steeti wee sị ha fụkwa na a na-ekwu gọgọgọgọgọ. So nọọ ya wa. Daalụsọ. Na afụgo ite ahụ. Okay. Okay. Ọ bụ na o nwere ịgwa ya maka chi. Ihe m na-agwa unu maka chi, ọ bụghị onye mmadụ mere n'ụwa ghara chi ya. Ọ na-abụ mmadụ nwa afọ Igbo kwesịrị ọma eme ọ jee jụọ ese maka onye n'ọrụ ya ụwa. Ọ nwere ihe m na-achọ ịkọwara ndị mmadụ maka ihe oyi ụwa. A na-abụ ndị sọm ndị Igbo achị na a na-eburu mmadụ iyi oyi ụwa. Nothing like iyi oyi ụwa. Achị mmadụ eweta mkpume mmiri weta ihe a okenye tinyere mmadụ na kọpụ chianọ iyi oyi ụwa ya. Nye aha adịghị adị. Sọnsọ ihe ị ga-agba mbọ bụ ka ị mata gị iri pesin bụ oyi ụwa. Ọ bụrụ na ọ na-agbagwoju ya ije nwere ihe ndị Igbo na-akpọ ime ogu. Iweta ogu weta nke a. Ọ bụrụ na Okeke Okafọ bụ ihe bụ oyi ụwa m ya ma ogu nke a. Ọ bụrụ na Okonkwo Okorie bụ ihe bụ oyi ụwa m ya ma ogu nke a. Ịchịsakenere ya dibịa na-agba ọkpụkpa, dibịa agba ọkpụkpa nke ọbụla o chuzuru ya ereghị ịmara ihe kpara afa n'ogu ahụ. So ije gbaa mbọ isetụrụ ha n'oyi ụwa usiere oyi ụwa gị ite tụsara ya odo tasara ya mmanụ gị na ya emezuo. Mana abịakwa asịghị ebuo n'aka ekefute igu na oyi ụwa gị. Ihe ụdịrị ya ahụ bụ trikish ndị ọrụ otu anyị ji atịchara ụmụazụ ego ọ dịrọ mma. Daalụsọ. Ọgwụgwọ na nwere ọzọ ị ga-agwa ya maka omenala igwe anyị. Nna m omenala amaka. Omenala atọgbuo onwe. Ihe njide ekwu na omenala dị mma bụ ifo ị na-aya ka Naijiria si wee dị na no religion bụ ihe tinyere Naijiria ya otu o si wee dị. Na Naijiria bụ obodo anyị baa n'Igbo oge olden days mmadụ na-afụ nwanne ya n'anya, mmadụ na-enwe nsọpụrụ ebe onye tọrọ ya atọ nọ. Ọnya ahụ ka a na-akpọ omenala. N'oge olden days omenala bụ ọgbọ na ọgbọ tokoro. Ihe ndị Igbo ji ama ọgbọ bụ 33 years ana ịfọ ọgbọ 33 years afọ ọgbọ.
ọgbọ na ọgbọ tokuo ọgbọ amara ọgbọ ya ebie ndụ omenala mgbe a na-eme omenala ị na-afụ na mmadụ na-adụ 120 years 110 a na-emekọta ị na-aya ọbụna dimkpa na-eyiri dimkpa na-atọ ndị okenye eje jụọ ese n'ụzọ omenala na ụdịrị ọwụ adịbụ okwe na ana awele mmemme a na-eme achị ọwụ pụrụ agụ achụọ ọwụ achụcha ọwụ ifu onye ọbụla gbasara ọwụ ebenete mana ụmụ nya adịrọ ejizi ọwụ sefụ eme na ashebi o nweghị udere ka esi a na-ede emezi ozu so onye na-agwa ụmụ nwanne anyị bụ ka anyị na-echetakwa na omenala anyị ga-enyere anyị aka maka omenala anyị ama mfu ị na-anya na ifu na omenala nata na youth ndị youth bụ ihe na-emezi omenala ịghọta ọ iji gosi na omenala ama nna so omenala mara mma ụfọdụ ndị na-achị na ha chọrọ onye ndị gboo mana ọ n'ụlọ nna ha ka ha bụ mana ụlọ nna ha ụzọ nna ha kwara ha okporo ụzọ ahụ ka ha na-eso anụ nna ha were ka ha na-ama na-eji mana abịa isi na ịchọghị ndị gboo ụfọdụ anọkete jeche ji afa chi na ha na-azawa okoro na ha achọghịzi nye dịka nwaokoro na ha azawa prince wa chineke zawa Godwin cheji afa ha afa nna gị ana mana ihe na-achọ ịgwa ndị ụmụ ụwa bụ na nothing like ọkụ mmụọ n'eluigwe dị onye biri ndụ ọfụma na-eje n'igwe ihe anyị ji ama onye biri ndụ ọfụma n'ala Igbo bụ ọ nwere mgbe ebe ị ga-abata achị na ọ nwere mgbe ụlọ dubu ebe a mana ndị bi ebe a na mmadụ anọrọzi ebe ahụ na the family etikpogo na onweghịzi ndị nọ ndị mmadụ kwaziri ndị ahụ bụ ihe na-erichizi ife ha ndị ahụ wedi ngwuru achị na otigboro ndị ahụ niile nọcha pọgatrị mana ndị amụta nwa otu nna m si wee mụta nna amụta na-aga ịfụ na afa nna m efulọ afa nna m ka na-agakwa o gosiri na nna m mere ọfụma na o biri ezigbo ndụ na ọ nọ n'eluigwe dị uto na ụmụazụ si na be ya apụta so na mbọ mmadụ na-agba n'ụwa bụ ka ya gbaa mbọ ya wụọ ụkwụ azụ ya akakwara iru ya mma nọ ya ka mmadụ na-eji akwụwara aka ya ọtọ n'ihe dị n'omenala maka omenala bụ ime misteki fụnye dị ọcha chiri ihe dị ọcha adịwa nji aga na aja na-ekpuru oyi ahụ isi maka ọ chọghị ihe ọma ihe ahụ ọ fụrụ ihe dị ọcha chiri ihe dị ọcha dịzi nji aja na ga-ekpuriri onye na-eme ụdịrị ihe ahụ isi by then ndị ọzọ ewekwere ya na-amụta na ihe arụ adịrọ mma so omenala ndị mmadụ na-akpọ ọ bụghị arụsị ka a na-akpọ ihe anyị na-eme ọ ndị ọcha batara bụ ihe kpọwara ya arụsị ezigbo afọ anyị omenala bụ arụkwụsị ọ bụghị arụsị ndị ọcha bụ ihe na-asị alụsị ezigbo ihe ndị be anyị na-akpọ ọba arụkwụsị famili ọbụla ifụrụ na-asị na ha eji etikpo ihe omenala bụ ndị ahụ bụ ndị ọkọt maka ihe ọbụla bụ ihe ọjọọ imewere aja na ahụ ga-afaiti ga-emere nwa ogbe ihe na-adịrọ mma ha ga-etikpo ihe ahụ si na ha emebie ya ka ụdị ka ha wee nwee ike megidewe ndị ha karịrị mana ọ bụrụ na arụsị ahụ dịrị ije imegide arụsị ahụ afaiti arụ onye ahụ nje buru mma eje kpee arụsị na ihe ha na-eme ya arụsị ahụ anụ ọrụ ya ọgụ ha na-ejiziri turikish jebe ya n'ụka sọpọtụ wazia ndị ụka ka ndị ụka bịa tikpo ihe ahụ so ndị ọbụla na-etikpokwa omenala be ha onwe ha ka ha ji onwe ha ụdọ ka ha na-akpụ mmiri onwe ha n'onu maka anyị amara mgbe ndị nna anyị ha dosara ihe ahụ anyị amaghị ka ha si wee dosa ya mana eberivu na ha dosara ihe ahụ na ụdị nọ nke ebe a nke ha ga na-akpọchi nke ha ndị uto na ya etighị ihe omenala anyị na ya edoghị otu esi wee de baịbụl Chineke nna ji mmadụ arụ ọrụ o were efuru chukwu anya ọ bụrụ na akọwara histri ihe ndị nna nna anyị ha mere ịfụ na ihe ndị agha na-ede n'akwụkwọ nsọ pọl ha na ihe a niile na-erughị nke ha kwụọ nkwọta anaghị asị m mbịa ihe nna m nri asị m na m emego njọ na nna m awụgo nwaanyị ji eyere nna m nri olesi m ewere eje wejere St. Paul St. Martin St. Gabriel mụ na ya nna afụnubeghị na-amaghị ka isi wee na-amaghị na-enweghị ihe ọ bụ tomi ma bụrụ ezigbo mmadụ mana mbịazachi ka St. Okoro amụchi mụrụ m ụwa ka m nyezie ya nri asị na m abụrụ onye njọ na nyere ya nri ọ bụrụ njọ onye ọbụla jekwa yewe nna nke ya nri na mụ onye nna ya dịkwa nna ya dịdori ya mana onye nna ya na-idi okwe onye ọbụla ji eyewe nna ya nri onye ọbụla ji eyewe ngwurube nna ya nri na ihe ahụ bụ mmụọ
a na-ada ahụ ya a na-ada n'okwu ya ma ndị onye ọbụla yewe ha nri ka udo dị ọrụ anyị mgbe izu o nwere mgbe dịka ị na-anya nye ndị Fulani na-eme anyị na ọ bụrụ mgbe ezigbo omenala dị ndị omenala chi izu anyị akpakọ ọnụ mara ụdịrị aja a ga-agba ha enyere anyị efe na be anyị mana onye ọbụla bụzi senterima ụfọdụ chi m bịa mechie ihe a na-eme nshia unu ga-emechie mana unu ga-emepekwa ụlọ ụka nke unu ga-emechikwa ụlọ ụka nke unu ka anyị niile fewe ofu one chọọchị na ọ bụghị onye nke eje mepee chọọchị nke onye nke eje warehouse mepe onye nke eje mepe onye nke eje mepe chi mechie nke m ka anyị nchafewe mba anyị ga-emechi nke onye ọbụla mechie ọ bụrụ na katọlik ka anyị ncha ga-ejewe ewepụta na one chọọchị na katọlik maka chukwu bụ ofu chukwu ka a na-ekpere anyị niile abanye katọlik ahụ ma mechie nke m ndị chọnchọn pop of Christ a niile onye ọbụla emechiche nke ya anyị ebidozie ụka ọ bụ na iwe ịgwa anyị maka nsọ omenala ya o nwere nsọ omenala bụ ịgọọla anyị nsọ omenala dị mma omenala nwere nsọ dịka na be anyị na ama m mgbe ọ bụ di mmadụ wụọ nwunye ya etupuori ya wụọ mmonchi ọ pụta ofie akwa oyi akwa 9 months mana ụmụ ya ndị ụkachiri ihe ahụ niile bụ njọ ka ha nwee ike na-agba araba nkụ ị ga-ahụ mmadụ di ya wụrụ neti na ọ na-eyifucha akwa jee chia legins kachawa gbaa ya chapụreti shụọ ya n'aka were oke ịchafụ kporo oke ọ pụgokwa iri ọgụ mana eziokwu ha na-ekwetezi ndị ges kwetezi na a na-apụzi ndị boys di ya awụgo ọnya ahụ mere ha da laikzi ka ha nọ nso di ha ị ga-afụ mmadụ ọ na-eyiche ihe na-edi ya o nweghị ugbu ọ ga-akwanyere di ya ya a na-apụ eguchie ụzọ gbogbo ka a ga-achị n'oke wụrụ pịa onye ọbụla apụọ so omenala nwere nsọ ka anyị na-achịta ekwe na ihe aha ịfụ na anyị shigodo na anyị chọrọ ka ugwu adị ebe a ka anyị shift anyị ga-eshift ya mana ọ bụkwara ihe anyị na-eme ọ nwekwa ebe anyị ji aza aga daalụ sir. Thank you sir.